Jesus. Obona unekule joke. Una mala get the action. Magana bogo ndi aya ngulu no re hande. Imegide we yeme plantain na. Wala yeme tui hawo. Ni munu na ba. Kedu no nyoto akuku me fadima. Jesus. Achokum ko no. Ko fo pota na. Kedu no onye ni munu to ba akuku me fadima. Mana chama kuku obegi. Mona kuku sila boketa. And the cook even a moon will call him a good result off. Can you we and I have a phone. Wow, La Caca. What a little to go man. Amalomo. Since I'm with images and I get cook at the phone. I don't see me, Deba. Always open on extension. I am not Zaba, dear. Can you know to cook? Ogo. Adama chọọ keba. Ana chọọ ka mara ibe mera. Kedu onye tobacco ka ibe una baka nadu. Meku. O dibia. Mboso na ga kokwanya ya gana. Ina ga godujilo okpu agwala ngojilo okpu agwala ngojilo okpu. So cook. So dibia. Okay. Enwere iyi ị ga-emebe m na Parish a. Enwere iyi na St. Monica ga-achị ọchị. Unu abụrụ ndị ajụ ọchị ama ọchị. Kedu ihe na-achọ n'utu mefada? Ilu chukwu n'ilu mmadụ. Ịma ibe awọ ịma abụ nwanne gị nwoke. M ga-agwa gị nke bụ eziokwu. Ofu nje ka njelu. Ejiri uwe dị ofu. Ejiri uwe dị. Why na igwa ham no de oji. Fada achọ m ịgwa gị. Kemezi igwa ham. Ịbata n'oge. Ai mechasi lahwe ba nje. Kemeni igwa ham. Kemeni igwa ham sisi. Yes, ma agwanago. Yes, ga agwanam. Ma agwanago. Wa ga agwanam ikote. Isi mu no kemelu na. Isi mu no kemelu na. Ma kpọrọ gị ndị SARS. Aga amachi utu a. Nwa ya n'elu oisi. Nya, ita gị isi wee na-efegharị. Ụta gụtụ ya esi wee na-efegharị. Nye ọnụ aka gị nwanne nwanne nwoke. Ọ kwụsịrị emebe m. Kedu aka galọ ndị SARS? N'ilu chukwu n'ilu mmadụ. Netwọk ka m na-achọ nji wee gafe. Bishon, Tuesday aka kọrọ ndị SARS. A na-abịa ị ga-eso. O mechaa gị ihe na ọgbụ ije a. Nwa ihe na Parish. Ịga bịa once. Hey, Chineke mo. Sele. Ito akwala kuku ilo. Nemanya. Chika ngwako. Kita woge mgbapụ. Ana m agbapụ na Parish a. Ana m ebu akpa esi m ọfịa na.